isi mmiri nke ndụ igirigi na-enye ndụ ori mmiri ya tata aka na-eche ụmụ ya onye kachasị ihe niile enu isi mmiri adịghị atata isi mmiri adịghị atata isi mmiri adịghị atata ewu mo onye kachasị ihe niile nụ aka na-enye ndụ isi mmiri adịghị atata aka buru ntutu isi m ọnụ isi mmiri adịghị atata aka na-ebunye ike isi mmiri adịghị atata ike aka na-enye ego onye kachasị ihe niile nụ aka n'ike aka ebube aka na-eburu ụmụ ya agha ike bụ mmiri nke na-erugharị n'elu ụwa isi mmiri nke ndụ igirigi na-enye nsowosanụ anya n'ele obi m onye kachasị ihe niile nụ ori mmiri atata isi mmiri adịghị atata